UGWUMBA. Biko kọwakara ihe mere ụmụ nwoke ụfọdụ ji apụ n'ilo na-echo nwaanyị nke ha nwere n'ụlọ ezuru ha. Okay. Ihe mi na-ewu nwoke ịpụ n'ilo ga-akpọrọ nwaanyị ọzọ dine. Ihe mi nụrụ kọwashietela ihe. That's nwoke lụọ nwaanyị. Okay. Ihe nghọta nga ahụ wụ na ị ga na-erimegwe sọsọ ji ị ga-atụgharị ga-atụgwa nri ga-atụgwa. Ọ ka atụgwa nri. Ga-atụgwa nri because ofe akpọ ọhụụ na-egbu amụ. Ofe akpọ ọhụụ na-egbu amụ. The only three things enwere ihe atọ ga-eme nwoke ọ ga-achụ nwaanyị. One wụ o jighị ego. Second wụ ihe eji anyụ mamịrị adị arụ ọrụ. Ka ọzọ wụ ọwụ born again onye kwere na Chineke onye mmụọ Chineke na-edu. Kwesie ike mmụọ Chineke na-edu ya. Ewepụga ihe ndị a ihe atọ ndị a nwoke a ga-agbarịrị n'iro. Ọchụchụ nwaanyị chụọ ya. Yes na. Nwaanyị eji anya ahụ onye akpa ya juru eju. Ego anaghị ahaịdị. Nwoke na-eji ha ego ọhụ nwaanyị ụlọ asụ. Mana nwoke ji ego you can't pretend. Ị ga-ezona wuri ya onwe gị because a ga-amara ya na iji ego. Ịgba ya na akpa ga afọ. Ga-erie n'ọnụ ekwuga aza. Ị garo na bankị. Onye ọrụ ebilele gị n'oche. Account officer gị nyọ anya na bank ọ na one pole na-ekele good afternoon sir welcome sir bịa ebe a this and sit down special attention. Ụmụ nwoke na-agba n'iro bụ anaghị ewe afọ ojuju na nwaanyị ha nụrụ. And most times ije ime marriage force ọ na-eme anọ na-akpatakwa nwoke ji agbakwazi n'iro. Nke nwaanyị ikekwenụ ime mkpuke site n'ime mkpuke force ba dị man ka ọ nụba dị woman ọ bụ na ọ bụchaghị echiche obi dị man. Ihe ọzọ na-akpatazikwa nwoke ji agbakwazi n'iro bụ mgbe nwoke anaghị afụ ihe o kwesịrị ịfụ n'ime nwunye ya na ezinụlọ. Nwaanyị ihe ndị oyibo na-akpọ nagging nwaanyị ana agịgharị otu anyị si wee mara ụmụ nwoke abụrụ ndị na-anagide pressure. N'agbanyeghị na ha ga na-eme nke ha mana omenala anyị sịrị nọọ nwoke bụ ihe nwe ụwa na ihe ọbụla nwoke chọrọ ka nwoke ga-eme. So most times when a woman nags nwaanyị na-agịba n'ụlọ ma ọ bụ di ga-abata n'ụlọ ụlọ akpasachịa mago dirty ihe anụnwa niile mgbe ọ pụrụ n'iro fụ nwaanyị na-edozi onwe ya ọfụma osowie. So a lot of things bụ ihe na-eme nwoke ji agba n'iro. Ịghọtago then ihe ọzọkwa na-asịkwazi gị na nwoke na-agba n'iro because nọọ ka Chukwu si wee kee nwoke. O nweghị onye na-amara na otu esi sụọ ya n'oyibo that men are sensitive to what they see. Ịghọtago onye kpatara nwaanyị ọbụla ga-eji wee dozie onwe ya ọfụma mee ka ezinụlọ ya dịrị di ya conducive ịnọ so that nwoke batakwa n'onwe obi aṅụrị isiere di gị ezigbo mma ma a sị na good food is an easy way to a man's heart. Ihe ndị oyibo na-asụ and eziokwu nwere onye na-amara na afọ ụmụ nwoke bụ chi ha nke abụọ. So if ọ bụrụ na ị mara esi nri ọfụma mara edozi ụlọ mara eme ihe kwesịrị ime dịka nwaanyị edozi onwe gị ọfụma ọ bụrụ because na ị nụziri di igboro akwa n'obi na-aga na main road ma ọ bụ idowe onwe gị so emago ihewe onwe gị oghe hapụ ị na-ejikọta onwe adọ nke jikọta onwe gị ọnụ. Ihe ahụ ịfụrụ ihe di gị na-abụ ọfụrụ anaghị na ya na-aga n'ụzọ na-akpịrị nwaanyị ọzọ ya nwaanyị ọzọ baita ngwe mee ka di gị nọgidesi ike n'ụlọ maka na ụmụ nwoke ha na-asị na brain ụmụ nwaanyị pere mpe mana ọzikwu brain nke ha pere mpe because na ihe ọbụla ha fọrọ na-adọ ha ka ụmụazị. Afọ m bụ Oriakụ Moses Chioma. Abụ m onye Enugu steeti ana di m si from Ebonyi steeti. Kedu ihe di nwechere ịkpọ ụmụ nwoke anyị every time asị na ụmụ nwoke na-agba n'ilo nka kedu ihe iche na-akpọpụ ha ilo? Ihe na-eme ụmụ nwoke ji agbapụ n'ilo bụ because of otu ụmụ nwaanyị ha si eyi akwa anaghị eyi ezigbo akwa. Mgbe ụfọdụ ịba na be ha ụmụazị ga-anyụ nsị ebe nke a akwasosie ihe everywhere ebe niile adị deti. So onye nwa ga-eme because mgbe nwoke ga-ekunite n'ụtụtụ wee pụọ o wee bata wee ọ bụ na ọ chọọ iri nri o nwere ike mgbe ọ ga-eri nri ọ gaghị afụ nri wee rie and mgbe ọ chọgọkwa iri nri then ọfụ na ụlọ ebe niile na-esi isi ọnya ga-eme mgbe ụfọdụ ọ bụrụ benshit ha ji welara ụlọ everywhere adị deti ọnya ga-eme ụmụ nwoke ha pụọ n'iro. Ihe ọzọ ga-ebute ya bụ mgbe ọbụla ọ bụ na nwaanyị ha bụ
onye na-eke okwu mgbe ọbụla di ya bata mgbe ọ ga-eje wee gbakwuru ya wee kene ya bee ya ọma kisie ya si ya di m ọma kee maka ịgakwala ọfụma ọ because of aja agwa some ụmụ nwaanyị na nwere ebe di ha nọ ọnya mere ha jụ ụfọdụ n'ime ha na-atụ egwu Chineke ọ esokwa. In terms of the society, how the society is, you can see that so many people, they are complaining that men do flirt and women do flirt too. Now we want to ask this question: what's the reason? Can you tell us why men flirt? Let me say that why men flex, maybe because the woman by their side is not satisfying them as much as they want. Maybe that's the reason they think of going out there for another lady. Yeah, maybe that's in terms of want to talk about satisfaction. It's not all about cooking for the man or cleaning the house. It goes beyond by satisfying. It goes beyond by also trying to understand the man, give the man peace of mind, and also, in the nutshell, be good in bed to hold your man closer to yourself. If the woman is not good in bed, you do it on the chair. So you think it's the same thing to the women? The women they flex because their man cannot satisfy them. To the women, I look at the view of women because I come to understand that women likes fancy things, and they can be easily carried whenever they are with someone that can't give them those fancy things. To my own view, that's what I'm trying to see, that the reason they do flex mostly because women like fancy things, and when you are with someone that cannot give you those fancy things, you know there are a lot of guys today on the street, a lot have made so much money and they're ready to give whatsoever to a woman, and that is the reason why when you see some women these days, since who they are with cannot meet those their demands, they can easily go out there to flex to meet up those their demands, and most times also is because the man is not so good. When accidentally they are fall into temptation to see a man that is good, you see them going out there. Afambo Ifoma Genabu Monyoka na Menyoka Ana no Muchida. Kedu ihe shewu ihe na-ebute ụmụ nwoke ji agba n'iro? Ihe mbụ izizi na-eme ụmụ nwoke ji agba n'ilo bụ ịma na nwoke ọbụla na-ekpe ekpere ka ọ nụta ezigbo nwaanyị. Number 1, onye a na-anụ nne na nna ya kwesịrị izi ọfụma ba ibidogodi n'isi nri, because mgbe nwoke riri nri outside, rie nri outside, nke ahụ riri outside bịa tọọ ya ụtọ, ọ natakwa bịa ọbịa ị na-esi ajọ ite, ọ bụ na ị mara esi nri, emesịa ebe ahụ ọ na-eri nke ahụ na-asị ya ọzọ, emesịa o jebe ebe ahụ nke ahụ na-atụ ya ụtọ. So dapụzia ihe ọzọkwa na-emekwa nwoke o jikwa agba n'ezi bụ ịma anyị nwa bụ ụmụ nwaanyị, anyị kwesịrị na-enete di anyị mma, ọ bụrụ sọ nri ahụ ọ na-erikwa, like ịma na ụmụ nwoke na like ihe dịkwa mma, ha bịakwa na like dressing, ịma na nwoke pụọ n'ụzọ ọ ya afụ nwaanyị otu o si dress ya, ọ na-eni anya, but ọ batakwa n'ụlọ ọ ya na-eme expect ka nwunye, ọ bụ na nwunye ya dress like that, dress ọfụma, ọ na-afụta ya asị agadi nwaanyị, but ndị ahụ dress ọfụma ọ pụgazịa n'ụzọ ebe ahụ nke anya ha na-agasị. Nyocha nwa anyị na-eme bụ na abịa asị na ụmụ nwoke na-agba n'iro, abịakwasị na ụmụ nwaanyị na-agba n'iro, anyị wee na-ajụ ya bụ ajụjụ si kedu ife kpatalụ ụmụ nwaanyị ji agba n'iro, kedu ife kpatalụ ụmụ nwoke ji agba n'iro? Gị nwere ike ibido n'ofu. Nke mbụ ebe na ihe gbasara nwoke ịgba n'iro, nwoke ịgba n'iro bụ mebi ochie ọnwụ ndị na-enwe a na-akpọ na ha na-adị ha akwụrụ adị ha n'ọbara, ọ dị ekwe ha njite, mana nwoke ọbụla mma na Chineke
mara ihe gbasara okwu Chineke ọfụma ga-ejide onwe ya aka ma na ịgba n'iro adịrị mma ọ ga-anọ n'ịgba n'iro vute ọya ọ ga-anọ n'ịgba n'iro ọ ma na-elite ezinụlọ ya anya maka ọ ga na-eme ka ya satisfy ya nwaanyị anọ ndị nọ n'iro ndị ezinụlọ nke agụụ na-egbu ha then bịakwa na ihe gbasara nke nwaanyị ọ bụ na nwaanyị nne na nna ebidoghị n'oge mgbe o pere mpe tren ya ọfụma nne ya adịghị netere ha na-agba amịgharị mgbe ha pere mpe ọ ga-emekwa mgbe ha totere ọbago ha n'ọbara agbawa n'iro ọkpara dịka onye akwara ahụ dịkwa n'arụ ọ ga-ama na-ekwu ya njite mana nwaanyị maara ihe ma a zụrụ n'ime Chineke ga na-atụ egwu Chineke mana ga na ịgba n'iro adịghị mma mgbe o bidoro gbawa n'iro ezinụlọ ya o mebigo ezinụlọ ya ọ ma na-elekọtazi ụmụ ya anya ọfụma and two ọ ma na-enwedo ohere letere ma di ya anya maka anya adịzi n'iro ọfụgo ihe isi ike n'ebe nwoke nọ nwoke nwere ike ọ na-alụ ọ nara enye nwaanyị ego nne ọ dị ike nwere ike ime nwaanyị ahụ gbaba o nwere ike ime maka ọ bụrụ nwaanyị na-ejide onwe ya ma ndad na ọ bụ na aka adịghị di ya na ahụ kwesịrị ịpụta gbawa mbọ soro ụmụ nwaanyị ibe ya n'oge afụcha nwaanyị na-anọ afịa na-azụ afịa ndị na-ere ahịa ere ma ose ere ya ọ ka ha nwee ike nyere di ha aka maka Baịbụl si na nwaanyị bụ onye inye aka nke nwoke nke ezinụlọ mana ọ ma mekwe ka nwoke na aka adịghị ọ nọ n'ofu ebe ịmago na-asị na mebi were nwunye nwee hopuzi ọ dịghị mma so mana nwaanyị mara ihe ma kwe maka na aka adịrị di ya ma ọ na ihe siri ike jee gbawa n'iro kama ọ ga na-ajisi ike na-agba mbọ soro ụmụ nwaanyị ibe na-agba mbọ na Chukwu nke siturụ ya nwa bless with that family. Nke ụmụ nwoke amakwa m ihe nwere ike ịsatara ya ebe ihe dị n'ime ụlọ ya ọ na-arapịa na-aga nke ibio amakwa m ihe nwere ike ịsatara nke ahụ mmụọ o nwere ndị na-achọ ndị a na-aga n'ilo omeni na-achọ ka ha jee nata ụmụ nwaanyị a nke ha ji omeni na-eme afọ nwaanyị na-enwe aka ọrụ nwe ihe ọ na-eme ejekwuru ka a natara nke oji ka a na-anapụta ego ka ya si ebe a na-azụrụ ha meni ha ji eme bụ otu ahụ ka ndị na-alụ nwaanyị nke onwe meni nke ndị nwere aka ọrụ ndị nwere ya nọ ụmụ nwaanyị nwere ya na-alụ ụmụ nwoke ejekụta ya esi ebe a agụmarị yu esi ebe a na-anata nke oji abụ na nke oji agụgo ejem itikwa onye ọzọ. Yes. Kedu ihe iche na-eme ka ụmụ nwoke na-agba n'iro? Ihe na-emecha ụmụ nwoke ụfọdụ na-agba n'iro ụfọdụ nwunye ha anaghị eleta ha anya ọfụma ebe ele ka mmekọrịta nke nwoke na nwaanyị otu o kwesịrị ịdị ụmụ nwaanyị ụfọdụ na ha jechaa ụfọdụ na-asị na ike agwụla ha ma ọga nke a mgbe nwoke chọrọ ime ihe o ji wee bụrụ nwoke ma ịma ihe nwoke lalie ọwụ onwe ozi ihe ọzọ nwere ike ime ọwụ ọchọmazie onye ji emetụ ya ihe ma ọwụ ihe ndị ọzọ and nke ọzọkwa ụfọdụ echichakwa n'ụmụ nwaanyị na ọwụ ụfọdụ ụmụ nwoke ọ dị ha n'ọbara ihe ọbụla nwunye ha metagworo ha sef ha pụọ n'ama hụ iru nwaanyị ọzọ ọ dị ha ka enwe ihe dị iche nọ na ya amaghị na ihe niile awụ otu ihe ahụ so onye nwa gbọtara asọ ụmụ nwoke ji agba n'iro so ihe eji mara nwoke zuru ezu nwoke wụ ịbịa n'ụlọ gị idobe nwaanyị gị ọfụma nye nri nye ife niile ọ chọrọ ha ncha dị mezie ya ọfụma ọgba gị sham ịzụọ ya injin ọgụcha egwu ahụ ha ya then before gị nwezi keep outside for extra because n'ọkpa ka ndụ m iketa ogologo because ụwa wụ ofu mbịa akwụla gị na so ya wa eziokwu ka anyị na-ekwu na ihe ihe ngeji aga n'eluigwe eziokwu a bụ ndụ kpam ife na-akpata ha ji agba n'iro ụmụ nwaanyị ji agba n'iro ife na-akpatara ha ji agba n'iro bụ mebi na ọ bụ na nwoke adị eleta uye ya anya ọ bụ na ọ dị eyuye ego nri o nwere ihe di ya na-arụ ọ dị eyuye ọ dị agba mbọ ka o yuye ego nri o sekwana na-ebute nwaanyị ji agba n'iro ha na-agba n'iro ego ndị a sochedi na-eme ha ego ndị a bụ esochedi na-eme ha na-agba n'iro because enweghị ka ha ga-esi wetewa ego afire dakara nwoke ga-enyewu ha ego ndị a ga-eji zụọ ụmụazị ife na-akpata nwoke ji agba ya n'iro bụ amarakwa maka nke ụmụ nwoke ọbụla na
ji agba n'iro amara m ife kpata because ụmụ nwoke kwesịrị ịgba n'iro as far as ọ nụrụ nwaanyị ekwesịghị ịgba n'iro. O nwere ihe ọchịọra a na-akpọ nwunye ndị ụkọchukwu ọchịọra anyị ga-amịtụrụ ụmụ nwaanyị o mekwa ka anyị mata na mostly ihe na-emegasị ụmụ nwoke ji agba n'ụzọ bụ anyị bụ ụmụ nwaanyị ọ na-aga ịpụta anyị nọrụ azị na-eche di anyị like abịa n'egwuregwu dị gbasa di na nwunye so ọ sịrị anyị that na onye ọbụla dị mature dị n'ogo di egwuregwu nwoke na nwaanyị abụọzi ihe nzuzo ịpụta ụfọdụ na-aga ọpụta ọ na-eme ka anyị mara na ụfọdụ ụmụ nwaanyị na-aga apụta eje nọrụ ha na-echezi nke so na ọ na-agwa anyị that na anyị wabụ ụmụ nwaanyị kwesịkwa ị na-respond sometimes ọ gwara mba ọ kụzikwere anyị different areas that na ịma na o nwere nwoke ya ga-ọpụta ọ nọrụ na-eche ka nwunye ebe like o nwere ike dị gị bata like this but ije makụọ ya hey honey welcome ịmakụọ ya kisie ya by that time nwoke euchi ya adụ ihe niile na-aga. Nwaanyị ji agba n'iro bụ 1 home training. Nwaanyị na-esiro n'ezinụlọ ezigbo ezinụlọ wee pụta maka na nne kwesịghị ị na-eme ihe nya ị na-agba n'iro maka na nwaanyị ọbụla pụtara na ịgba mbọ Chineke na-agọzi maka Chukwu ka anyị ga anyị ntị karịa ụmụ nwoke. Nwaanyị ekwesịghị ị na-agba n'iro ihe ọtụtụ ụmụ nwaanyị ji agba n'iro bụ akpịrị ogologo ka ndị ka ibe m dị ọnya ka ọtụtụ ụmụ nwaanyị ji agba n'iro. Yes ka m dị ka ibe m dị na enyi m nwaanyị na-akwa Brazilian hair na enyi m nwaanyị dị ọcha na di ya goro ya moto ị na-compare di gị to another man na-esote ụmụ nwaanyị ji agba n'iro. Ọtụtụ ụmụ nwaanyị na-agba n'iro na ha fụrụ na ha gara be enyi ha nwaanyị biri n'ụlọ di ha rụrụ mana di nke ha ewetara she want to mingle with ndị ahụ feel over high class. Enwekwezi other criteria nwaanyị ji agba n'iro nwoke na-emegide nwunye ya nwaanyị achọba comfort n'aka another man ọ na-emekwezi nwaanyị ji agba n'iro. So e nwere a lot of things na-eme nwaanyị ji agba n'iro mana ezigbo nwaanyị negidere ụmụaka ya anya anaghị eme such mistake maka na a ka afụta iro nwaanyị gbara karịa nwoke n'agbanyeghị na anything nwaanyị dị na nwoke mere ya anya maka na nwaanyị pụtara n'iro na-aga n'ụzọ enweghị nwoke sịrị ya hello nwaanyị ahụ amapụta n'ụzọ ime gị ka nwoke sịkwa ya hello again ịghọta ya mana nwaanyị ịgba n'iro adịrọ mma. It's not a good thing as far as an Igbo dị concern. Ọ na-eme ka ezinụlọ kpasasị and ọ na-egbu nwoke. Ọ bụrụ sọsọ na be ndị Nsụka ka nwaanyị ịgba n'iro na-egbu nwoke n'ala Igbo generally ọ na-egbu nwoke. Afọ m bụ Francis Chukwuma Anata abụ m onye Igbo gawuru ya Anambra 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 si wepụta ahụ onye Nteje. Ihe mere ụmụ nwoke ji agba n'iro bụ ụmụ nwaanyị na-eme nwoke bata si n'ojuru ego nwaanyị wee were mba na-aba si na ọ na-ijere ego apụtaza n'ụlọ ya ba mụ na ya na-abụ je weta ego nwoke bata fụ na ezinụlọ ya na-agba aghara ochi ọ pụọ ọzọ nabatazi ọbanye ebe na-ele nkwụ mmanya ọkụ ọbanye ebe na-ele mmanya ọkụ fụ ndị ọyị ya nwoke ha nọ na-akpa nkata nkata ọmtụ mmụọ ọsọ ọbụla nsi na mche nwunye mụ na nwunye ga-anọ ọ nọ na nsọ mụ na ya ga-emekọ asị na nwunye ọ mụji ego wee nụta ya ọ ya jụrụ ajụ gbam Opurobios Igwe Jenga.